The graveyard is filled with great men and women. People who were born to be great. They lived and died without achieving greatness in life. Let me say it again. The graveyard is filled with many great men and women who were born to be great in life, but they lived their lives, died without achieving greatness for one day. Good morning, good afternoon, good evening, based on where you are and the time you made this video. Ana m akụzikari ihe m na-akụzi n'ọnụ Igbo, mana ihe m na-arịọ onye bata nya pịara m aka na share button, maka ihe anyị gaji ikwu bụ nlọ, that dream that has affected your destiny, and that cobweb that you have encountered nwegoli ihe o megolu negatively na your destiny. Pịara m aka na share button ma ọ bụ na ịbata when I but 30 minutes later than scheduled, here in America or in Namibia. But thank God we are here this morning. Here in Ekubona, never news that's Yam Suna Beke. Chuku the Callistus, Chuku Mobi Callistus, God bless you. Piramakana share button. I know you will always share my broadcast. God bless you. So many people, sorry, I said Naigasibu, but at times I can take English. So many people were born great. They came into this world with great potentials. They lived and died without achieving greatness for one day. Obichidemma Peters, God bless you. Piramakana share button. And they were carried to the graveyard, and they were buried with the potentials they came into this world with. Igbo Channels TV, good morning. Piramakana share button. Ujulinda, Igbo Channels, how far now? You don't tell. Uju Lydia Igbo Ekweze, God bless you for being here. Piramakana share button. Ugu Helen Amaka, please. Nancy Piramakana share button. God bless you. They were taken to the graveyard. My Ototo Mama, Mommy Uju for Jebe. God bless you. They were taken to the graveyard, and they were buried with their greatness, with the potentials which never manifested for one day. Goodness, Ubansinachi, God bless you. Piramakana share button. They were buried with the potentials. Why the potentials never manifested for one day? Their greatness ended within them. Abu anato motosi chukwu ekwekwala ka itinyere n'ime m nọrọ n'ime m nwa. Chukwu ekwekwala ka itinyere n'ime m nọrọ n'ime m nwa. Let us look at the factors. Now, I know that there are things like evil dreams. I am not looking at those people that said the spiritual does not control the physical. Even the person now that the physical does not control the physical, that the spiritual does not control the physical. If you look at that person's life, if spiritually, if that person is just existing without making any achievement in life, share button. Oh, I am noticed in this broadcast. I don't know what they are doing, but I want you to be, please, if you share the broadcast, just click share, click like, click love, click anything to show Facebook that people are enjoying the program, that we're not fighting anybody.
Estelle Ozigbo, please help me click your share button. Good morning, Joseph Ebo. Good morning, everybody. Please click the broadcast. Now, ihe anyị na-ekwu bụ na onwe ndị amụrụ ka ha bụrụ nnukwu mmadụ, onwe ndị amụrụ with greatness, with great potentials. Ha bụ epụta ụwa, ọ bụrụ their destiny. The other time I was able to tell you about your destiny, which everybody believe that destiny dị ebe a. Most people believe na akara aka dị ebe a. But agam n'iru kuzili gị gbasara akara aka ịdị na shoulder. Made references, got a few things which I can remind you now. I can remind you the word of God that says, for unto us a child is born, and for unto us a son is given, and his government shall be upon his shoulder. So destiny, in way you are destiny, but I am telling you, talking about here as Ebebu, you are akalaka, because when this man was to be baptized, Jesus Christ, a dove came from heaven. The dove did not land on his head. The dove landed on his shoulder. Don't play with your shoulder. Mercy, Ezine, God bless you. Piaramakana share button. Pretty NG, Bikon, Piaramakana share button. Rosaline Ijoma, Biko, God bless you. Piaramakana share button. Maxine Emeka, I know you will always share my broadcast. Now, I've told you about the shoulder. Unto us a child is born, unto us a son is given, and his government shall be upon his shoulder. And when the dove came, during the time he was baptized, the dove landed on his shoulder, and the voice said, "This is my beloved son." And when he carried his cross, he carried his cross on the shoulder. And Isaiah chapter 22 verse 22 says, "The key of the house of David shall be placed upon his shoulder." And Isaiah chapter 10 verse 27 said, "Everybody shall be lifted off his shoulder." This is where I know that your destiny lies. If you want to know a senior police officer or a junior police officer, look at his shoulder. That is where the rank is. Now, when I talk about empty. Onye Chineke ke no what kelo akoyibo tinye mmiri n'ime ya. Nyeke eji asị na Chineke kele akoyibo ga-enye mmiri ọ ga-aṅụ. Please, have you shared the broadcast? God bless you. Now listen. Onye Chineke ke onye a dị empty. Azomtak, share the broadcast, please. Peter Okechukwu, help me. Ibanus, help me share the broadcast. Onye Chineke ke without something. You have a potential in you. Some people came into this world, lived and died without that thing. It manifests for one day. May that never be your portion in the name of Jesus Christ. I said, may that never be your portion in the name of Jesus Christ. Let me say it again. May that never be your portion in the mighty name of Jesus Christ. Now, Kaigana the teaching, Makandi di ready. I'll get very brief. Makandi Gejabolo. There are so many things now about destiny, but when I talk about destiny, your destination. It is your destiny that will determine your destination. Unfortunately, some people are not here. Unfortunately, some people are not here. Some got to get a hold up. Even gacha, and that is why when you look at some people, their age mates now are far ahead of them. Far ahead of them. Your age mates will never be ahead of you again. No longer shall your age mates be ahead of you. In the mighty name of Jesus Christ. Oh, what spiritual traffic? Oh, Franklin Madoka, God bless you for being here, sir. I know you'll always do the needful. God bless you, sir. Oh, spiritual hold up. Your age mates are now ahead of you. Because I have to touch this cobweb of a thing. Age go cobweb, man, them mother 30. This teaching may not finish today. Henry Onyekachi, please click your share button for me. Obadi Recurrence Robinson, I know you'll always click your share button. Now, spiritual hold up. If some people open a relay race, but only open up a 100 meters race.
gbachi yebe azụ ndị fani ya agbaga na-aga ahead. So mgbe ọbụla ị nọ bụrụ onye na-anọ na nlọ ịnọ ịpụgo ọrụ oyibo na real life, ị na-afụkọsị onwe gị na village. Maazị Udoka Bright, God bless you. Click your share button for me. Chizoba GSM K, help me click your share button. Gee ntị onwe ihe nchọ iwepụta now. Mgbe ọbụla ịpụgo ọrụ oyibo, ịnọzi Britain, ịnọzi US, ịnọzi Canada, ịnọzi Russia, ịnọzi Veranda Po, ịnọzi Lagos, ịnọzi Port Harcourt, ịnọzi Abuja. But in your dream, you go back to the village again. You always go back to the village in your dreams while others are moving ahead. Chima, God bless you. Click your share button, sir. In your dream, you don't see yourself in the village, in the village square, begging and the bank at the begging and the village. In a village, near Jana village. And they move ahead. And that is why they will get to their destination while you are still on the spiritual hold up. Christopher Chianugo, God bless you. Click your share button. Here for spiritual traffic, but here hold while others are moving. Bobby Ferdinand, God bless you. Click your share button. But if you believe that I am a servant of God, what I will not do is to demand money from you for prayers or for anything. Chibezo Cole, help me click your share button, sir. What I will not do is not to demand money from you for prayers or for whatever. I don't demand your tithe. I don't demand your seed. I don't demand your consultation fee. All you do for me is to believe. Number one, believe. Number two, be ready to testify. Because every spiritual hold up, every spiritual traffic that has been holding you when your age mates are moving forward, I am releasing the angelic traffic officers to now begin to clear your way, clear your road, clear that traffic, and so that you have a free passage in the mighty name of Jesus Christ. God bless you. Click your share button. You cannot just be there. Your age mates are naga. $80. Click your share button, please. Melo. Antonia, I know you will click your share button. I am pleading with you to click your share button because I am na kusieba. But get save on your friend list. Onye na sogi oge save. Chidima Peter, so be help me click your share button. Sister Tina Ngozo Kafo, I know you will always click your share button. Iya ine kupu une binigi ija amolo the same time. Kandi amogen afagare no ahead of you. Did you hear me? Kandi gina habo walk yare no ahead of you. This is my prayer for you. Kandi gina habo walk yare no ahead of you. Let me say it again. Can your age mates yare no ahead of you? In the mighty name of Jesus Christ. Your destiny. Christy Ndi Igbo, please, Christy, click your share button. Your destiny will take you to your destination in life. You have a destination in life. Now, can go back in also. Can go back in also. Remember, I started with Iya Ibu Potowa. Iya didn't make a Potowa. Or Guinea Mezi. That somebody that was born with greatness. Remember where I started? I said so many people were born great. So many people were born great. Please click your share button. I know you will always do. Other Philippine. And they came into this world with greatness. Remember, I told you that God never created anybody to be empty. They came into this world with greatness. They lived and died without achieving greatness for one day. And they were buried with that great potentials in them, which never manifested for one day.
ebulukwa gị na great potentials ahụ ibupụta ụwa jekwa jee n'ihe why na that great potentials ibupụta ụwa never manifested for one day. It is an error, and that will never be your portion. Your greatness will begin to manifest. Bible says every creature awaits for the manifestation of the sons of men. Engineer Henry, God bless you. Click your share button. Adoke say, God bless you. I know you click your share button. Can you mean na mango di begi biari mi mango ona mi mkpụrụ ina ghori ana alacha orange di na begi biari ụwa emil gị mkpụrụ ona mi mkpụrụ ina ghori ana alacha ọkụkọ gị na azụ ụmụ inwe ọkụkọ nwe ụmụ ọkụkọ. And the Bible says that every creature in that family compound is waiting for the manifestation of these sons of men. Mango na si anam ha mi nke me na ala chakedu mkpụrụ emepụtago na this family. Ubedibo na si anam ha mi nke m anam ami ihe m bịara ụwa ime. Gịnị ka gị nwa bịara ụwa ime? We are waiting for your manifestation in this family. Okay, nọrụkwa at the end of the day, in Naba, with those things in Butowa. And I have prayed for you, and I'll keep praying for you. Jerry Wachuku and Collins, Chizoba, God bless you. Obuma Michael, please, the top Yaramakana share button. I have prayed for you, and I'll keep praying for you. That great potentials will not die in you. Butowa will not die in you. No matter how long, no matter how old the guitar. No matter how old the indicator, no matter how old the indicator, it can be mamporan if you're a wine. It can be though manifest, your destiny will begin to manifest, and people will no longer look down on you. Iye patande modi jeneda ganya bu, nene ganya funo wari he na me pota. Onwe so neme wedding na village gi, onwe neme traditional marriage na village gi, oga fe irube gi, well invitation card, je onya oso with wine. Because no one is but I pray for you today in the mighty name of Jesus. Every hold up, I am releasing the spiritual angelic traffic officers to clear your way, to clear your way, to clear your way in the mighty name of Jesus Christ. Now, I've said something about that dream. Pretty NG, listen to me now. Any man or woman going to native doctor with my name will die by fire. Manakai get good tiki, get good tika. Mowerian isi Dini men kapu Kondi lo baria perfume. Charles Azubike, God bless you. Click your share button for me. God bless you, sir. Nabiko gospel biko piaramaka na share button. Nandi Stephanie, I know you will do that. Now listen, listen to me. Or whatever. So this time around, I know what kind of balance. Can you read the Nasi? Only Jaffa Jebedibia, only Jaffa Generosi, only Jaffa Menka. What if Obodi is in Kapu Dinimen Kapu? What if Obodi Hindagi, Zolezuni Megi, now Rogarani, channel your fellow human being, and my Biaga Lucheba, the Bible said that was so Zayabido. It was I got the broadcast. You got to come out and speak and I brought na share button. Ngwagenti. Agbogbo maka onye pụrụ ọlụ oyibo ọnọdụkwa na nlọ na alụ ebe ọ nọ na village. Agbogbo maka onye pụrụ ọlụ oyibo India, onye pụrụ ọlụ oyibo America, onye pụrụ ọlụ oyibo Lagos, onye pụrụ ọlụ oyibo Canada, onye pụrụ ọlụ oyibo Europe. Ma ọnọdụkwa na nlọ na afọ onwe ebe ọ ka nọ na village. Oga otu afọ isi afọ onwe gị ihe na-eso gị bụ ihe a na-akpọ the spirit of backwardness. Mmụọ na-adọchi ya mmadụ azụ. And mmụọ na-adọchi ya mmadụ azụ jidesie gị ike. Ọgbọ gị ga-anọ ahead of you. Iwu ị na-afụ onwe gị back ebe ibe gị na-aga forward. Ọgbọ gị ga-anọ ahead of you.
Ujunwa Roslyn, God bless you. Piaramaka na share button. Obogi Gano ahead of you. And we are going to deal with it. Every spirit of setback that is on you, working closely with you. Today, in the mighty name of Jesus Christ, I decree that spirit of backwardness must leave your life alone. In the mighty name of Jesus Christ. If you believe it, say amen to that. Your faith. God bless you. I'm a nigga. I'm a money. You can make a monagil look all of that. Ujunwa Roslyn, I am praying for you already, and you are saying pray for me. Frank Richmore, God bless you. Frank, Piaramaka share button. Okay, now, haven't said something about Tony Bright, God bless you. Piaramaka share button. Haven't said something about Onya Hanona abroad. Now, Lopan Ebon a village. If I have backwardness, your mates are moving forward. Hana it with their spiritual remote, backwards. Genti. Madu na emiye madu. Paul Wiseman, Piaramaka na share button. God bless you. David Nwata eze biko Piaramaka na share button. Chibu eze okoli amam ni Isiagu the broadcast. Ogechukwu Nwatu Piaramaka na share button. Agama agwa kene chukwu se ude ekwe ka Piaramaka na share button because amam na oge eme. Now, madu na emiye madu. Foundation ABC puta na emiye mmadụ. For instance, ọ bụ na onwe mmụọ na-anya n'oge ga-efe ya, ọ na-emekarị ndị nwa mbụ. And that is why I just time my firstborn, every firstborn son, I na-emekarị ekpele ndị nwa mbụ rinne. Ọ bụ na onwe mmụọ na-anya n'oge ga-efe ya, maka ndị na-abụ nna ha ma nna ha jee n'iru arụsị gbuo ọkụkọ. Obaso ọbara n'iru alụsị, then buruzie the ọkụkọ nye ka esie n'ọkụ Valentine dike. Click your share button for me, sir. Ka esie the ọkụkọ ụcha ntị gị. Egburu ọkụkọ n'iru mmụọ, n'iru alụsị, n'iru arọbụnagụ, n'iru ikenga, n'iru whatsoever. Chinonso, good morning. Busa ọbara ọkụkọ ahụ n'iru mmụọ. Butezia the anu ọkụkọ, bubati anu ụlọ. Esizia the anu ọkụkọ, egbusala ọbara ya n'iru mmụọ. Anyị ata the anu. Come on, mmadụ one tagolo anu egbulu ọbara ya n'iru mmụọ. Mmadụ one tagolo anu egbulu ọbara ya n'iru arụsị. Emmanuel Edonado, make sure you watch this video. You watch this video. Jennifer Obodo, please click your share button for me. Now, annual fee, Okuka Fitalo. Your father or your grandfather, Busalobariani Rumo, Mobana Morili, Bala, Etano, and we'll go communion, and we'll go liquor, get a more. Gina mmụọ ị na-amara amalugo gị. Mmụọ ị na-amara amalugo gị maka na ọ nwụrụ ọbara gị nwata anụ dị same ọkụkọ. Tomorrow ọ na-adọ gị village. Ọ na-adọ gị village. Ị na-agba mbọ ka ị move ahead. And that is why Chikezie Bobo, please click your share button. And that is why you get now always clean on a village square, not on a village. Every time in on a village, now logging. Can you go see Diggy Cake and move forward in the real life? Okay, come to one day, boy, Aka, because I always teach this. And I'm accusing him benine. Oje bacha boy, blogger. Mananamri am benino na fu we boka na sa vogia. Literally, I got see, hey, Ogiaji and all, Ogiaji Akalakia, Ogiaji, Ganti Zweke.
Zukenike. Oh, why is it that those demons always attack those in Nigeria, but here in diaspora, nothing like that happening to citizens of America? It may not be happening to citizens of America, Onye, but I want to tell you, even on my WhatsApp, I can screenshot and send to you. Ndi problem, ndi spiritual problem, ndi demons na torment, na handle case ha, na send the message na WhatsApp. Had 170 no outside Nigeria. I have traveled to 19 countries in the world. I have traveled to 19 countries. Wefu na ndị n'obodo oyibo na-ata afụfụ erika. Ndị n'obodo oyibo na-afụju onye erika. O nwere ndị n'obodo oyibo esi Nigeria esendile ego nni. O nwere ndị n'obodo oyibo ọ bụ Nigeria ka esi esendile ego nni. Amara mma Charles Azubike onwekwala idea. So the demon is not attacking only Indian and Nigeria. It is attacking onye go covenant. Onye enemy chetagum. Remember I told you, it may be more dependent again or onye ilo na-emekwa ya, ndị ilo na-emekwa ya mmadụ. Anya ka m je chọọ ka ịbịa finally na nke Cobweb. Because amorom ka ị ga-esi pụta ụtụtụ ebe mmadụ 15, 20, 30 gagolu. Itinyezi isi ka ị ga Cobweb eko gị. Isi m na ọ dị ordinary. You cannot tell me not the ordinary. Onye na-ekwu maka ndị US, ndị America, American citizens, their science, their own science. Their own science, ihe nke ha ji dị iche. Their own science bụ ịrụpụta phone na, ịrụpụta bulb, ịrụpụta television, ịrụpụta refrigerator. Mana anyị nwa na Africa na Nigeria na ala Igbo be anyị, our own science bụ ịrụpụta ụkwara nta, enyi ule, achele. Onye bụ sayensị anyị mana be anya witchcraft n'ụdị dị egwu. So don't expect their citizens and our citizens to be living the same kind of life. Mmadụ onye na manufacture ụkwara nta na America, mana na manufacture na-elie n'afịa somewhere na Igbo a. Mmadụ onye na manufacture achele nke a na-aba azọ ụkwụ mmadụ elebe. Anyị na-etriti enwe m ihe nje triti ebe a. Mmadụ onye na manufacture na America. Now, ka ichi ya n'ihe anyị na-akụzi. Joy, help me click your share button. Ka ichi ya n'ihe anyị na-akụzi. Now, agwago gị maka I was saying something about nke Cobweb a. O nwere ka ị ga-esi gwa m na ọ dị ordinary na ị ga-apụta ụtụtụ mmadụ 15 esi na gate ya adịghị gafee. Onye nke 15 na-agafesi gị nwa bụrụ onye nke 16 ka ị gafee na the same gate mmadụ 15 gafegolu. Cobweb abịa koo gị. Mmadụ asị m na ọ dị ordinary na enwere ihe dịka witchcraft. Neke na onye ụdị fedi otu a na-eme na ndụ ya ka ịfụ na onye a ga-akwụ ofu ebe ọ mana aga. But after this program, even if you come to my message box, if there is a message box, nyega assignment you give me individually, personally. I promise you in the name of God the Father, God the Son, and God the Holy Spirit, no demon can keep you at a place anymore. No principality, no power of darkness can keep you stagnant anymore. That manipulation shall no longer be your portion. In the mighty name of Jesus Christ. I say amen to that. Before I am in nke Cobweb ngwa gị na ya ga-abụ ife ikpeazụ. Anyị na-emetụ aka na nke onye gbachagolu boy ọnọrụzia dịka ọga ka na-alụkwa nrụ ebe ọ ka na-asa abụọ gị ya. People will say, ọgị ejide gị, ọgị eji ego ndị ọgwụ ego wee setụrụ ya, ọgị aka eji ya na mmụọ. Ngozi nwa amaka, God bless you. Pịara maka na share button echefukwa na ime ya. Chukwu m obi Kalistus ipịara maka na share button. Kiki Joy ipịara maka na share button.
see, Daddy, you prepare this program because of me. Amen. Onye kwechi ekwe. Francis Okuchukwu biko nu piara maka na share button. Now, okay. Ka ngwa gị ihe anyị na-asị na ọga onye ka Timothy Otagide, please help me click your share button. Ihe anyị na-asị na ọga jie n'ọlụ because na ọ ka na-afụ onwe ebe ọ na-agba boy na nlọ. Ifulu ndị a na-apụta na social media na-asị there is nothing like spiritual controlling physical na anya na ndụ fọf maka ịma na ha nọ n'agbụ. Most of them nọ n'agbụ. Mana nganga na mpaka ama nkwafa wotu onwe ha naanị ka enyere ha aka spiritually. Ọ bụ Silas pịara maka na share button. Chibundu Chibuzo biko ị ga-apịrị maka na share button. God bless you. Now listen. Wepụ anya na ọga onye ahụ, mmụọ ga-agwazira gị na ọga onye a jie n'ọlụ. Yes, enwere ike nwee little percentage ihe na-eme onye a si n'aka ọga ya, no problem. I'm not doubting that. Sir, give me the assignment. I'll give you the assignment. Come to the message box. Max and Emeka, come to the message box. I'll give you the assignment. Solomon Obinna, God bless you. Pierre Maka na share button. Again, what percentage? Oh, we keep oga jiha. Adama said and the oga deji. But remember, I'm gagi. Now most at times, the si na nkaku di ni ime nkaku. Opuro madu melia. Onye bụ na ji afọ meje na dibia Holy Ghost fire ọ dị mma ekwel m ekwe ana m ekpekwu ya. But what if na ihe na-esi isi na nkakwụ dị n'ime nkakwụ ọ bụrụ mmadụ mere ya? Anyị ga ya na ntọ na ebe o si pụta. Divers of Zion anointing okwo nnukwu mmụọ bata na my broadcast. Because if you are making a share button, I'm going to be very glad. Divers of Zion anointing. If you are making a share button, I'm going to be very glad. Amarachi Iwaji, please help me click your share button. Okay, now Kaichi Yatazu. I rap one day na phone hana boy. Kedu makandi onye go secondary school, J University. Manono dunanlo, ona fuko onwe. Ebo kano na primary school, yuli primary school uniform. Mwabo ebo kano na secondary school, yuli secondary school uniform. Obulu no onye nke ba boy. Genti, kigota the logic. Joyce Uchechukwu, please, we are making a share button. Joyce Uchechukwu. Obulu onye nke ba boy, bacha go boy, ogi asetulu aya. Emecha, ona fuko onwe na nlo ebo kana sa avu ogi ya. Obulu no ogi ya jiye. Obuno oge ji destiny ya. Obuno oge ji ọganiru ya. Onye nke ni gochago primary school, J University man ọ kana kwa na nlo na afọ onwe na primary school. O head miss ha je ko headmaster je. O head miss ya je ko headmaster je. If I claim so, please help me click your share button. God bless you. Joyce, write me on the message box. I'll give you attention. I'll help your life. God bless you. Are you hearing me now? Opening what I am kowa. Obu no onye ba boy mecha na afu onwe ebo kana sa afu oge ya. Obu na ebela ga na ekpebu against the father. Against the oga obalu boy. Against the oga obalu boy. Kedu kwa na maka onye nke naka na afu onwe na secondary school mo na primary school ebo ya kwa school uniform. Kedu onye ya ga na ekpebele o principal ko head miss ko headmaster. Kedu onye ji ebe afu. Nloni ina mina fu onwe ga ebe na agba boy. Mina fu onwe ga ebe na go secondary school. Iyo na egosi gị bụ na mmụọ na-ewechi ya gị na ebe ịgafegolo agafe. Onye ka nji kụziere gị maka spiritual traffic na onwe ndị amụ gị na ha the same time unu binye ije ụwa. You have a destination and it is your destiny that takes you to your destination. You have your destination unu binye ije ụwa. Unu na-agazi onwe ka esi alụga alụrụ anyị na mmụọ gekwa ntị. Onwe ka esi alụga alụrụ anyị na mmụọ a na-akpụchi ya gị nwazụ spiritually.
In the realm of the spirit, if we are a big boy, in the realm of the spirit, sorry, in the physical realm, it does your work of my Gana street. In the physical realm, we make up eyelashes, some baby kunako. But in the spiritual realm, Anna Yagazu, while your mates are moving forward. In the spiritual realm, let me tell you. Somebody sent me a voice note. Nanya na abunya dinani la rola. Ya la rola of mateta. Mwana mbobu ni forma na achievement ya. Nya dinani as a man. Nya putanya choputa na nye release go iye nwokiye na arụ ya. Nya no nyo sago unye mmiri Holy Communion na arụ. Onye dinani la rola potuto nworo onye nya na ya no si ya dinani. Opotuto choputa na ya anyu go Holy Communion ya anyu si onwe na arụ. Onye ife di otu amen. If you business ya ijinaka o mekata nwe isi mana ma bụrụ spiritualist. Ihe dị otu amena ndụ gị business ahụ contract ahụ asị gị bịa were akwụkwọ ya emekata nye gị akwụkwọ ya ma na nwere ihe mma spiritually. Ino ọnọdụ godani n'ọcha otu a ka ọ lara obere ụla before ịmalife na-eme o release ihe ama chọrọ ịkpa afa Holy Communion ya na-arụ ya. Ihe niile dịgo n'iru aghasa. Project niile ji n'aka aghasa. Spiritual controls the physical. Onye na-ekwu. I pray for your deliverance wherever you are watching me from. You cannot just be here. Let me say a word of prayer before I continue. I pray for your deliverance. So far you are watching me here. You that is here, that is watching me now, you that will watch me after this broadcast. Wherever you are watching me from, I pray for your deliverance now in the mighty name of Jesus Christ. May the hand of God set you free wherever you are. May the hand of God loose every satanic chain in your life. Every yoke that is holding you, spiritual yoke, I command them be broken today in the mighty name of Jesus Christ. I set you free from every entanglement of the enemy. In the mighty name of Jesus, I set you free now. I release your freedom now. Be free in the mighty name of Jesus. Let the fire begin to burn that kingdom. I am releasing the firepower of the Holy Ghost to destroy that kingdom forever in the name of Jesus Christ. As I set you free today, let their covenant in your life be broken. Let their covenant in your life be broken. Let your covenant in your life be broken. Today, in the mighty name of Jesus Christ, I set you free. Oh yeah, be free in the name of Jesus. I release your spiritual freedom upon your life now. In Jesus' mighty name I pray. Amen. I should be rounding off now. Ini na-ekwukasa ka solution. Oge chukwu nwe me piara maka na share button biko no. Alukwe Emmanuel piara maka na share button. Obuma Michael biko piara maka na share button. Mene ya biko o. Ini na-ekwusi ka solution ya. As I always say, ebucha amụma without solution amụma eburu na n'iyi. Ebucha amụma without solution amụma ebu na n'iyi. Onye na-asị, what if you see yourself naked in the dream? Ihe kwesịrị ibu teaching for another day because all the too deep. So obele minutes anyị nwe kita dịka 4 minutes anyị nwe kita bụ solution ka anyị ga-eji ewe weta. Nancy Ugwu ipigoro maka na share button. Mana onye na-complain here, idegi more than 6 times. Ana m afụ ya here. Open a memetoro yaka, you may not feel satisfied today.
Now let me tell you, seeing yourself naked in the dream is the spirit of wretchedness. It is not just the spirit of poverty, it is the spirit of wretchedness. Can you what in the physical? Because may obarulu. Oh, when you make it in the real life, umunna ga rush gi machi ga akwa uchi otogi. Oh, when you make it in the real life, umunna ga rush gi uchi ga akwa. Man, oh, when you make it in the real life, that means in the realm of the spirit, you are wretched. Before you, there were shame and disgrace. You have to be prayerful. You have to be prayerful. If too satisfied, then I gave me a program for another day because I am not a gaka, kita bototo when they get jafia and so on. Don't attack them Saturday in Jolo Ibadeje. No one thing activities for today. I stopped email and my break in email night program. Ka Ndi na-esonye nwanne anyị nwoke bụ Ebuka Obi na Open Heaven wee dị free. Na mụ na ya dị eme competition. Onye kam achalụ m ya. Onye nụba nne m akpọọ m ya nna m. Chibundu Chibuzo, God bless you. Your life got free from every demonic oppression in the name of Jesus Christ. Amen. Now, I know the solution now. Oh, when you kuzili giga na-eme ma ọnwa ọfụ pụta, and ọnwa ọfụ pụta 3 nights ago. Ọnwa ọfụ nka this new month pụta 3 nights ago. Another, what if you see yourself where police arrested you? When did you go? Don't worry, I'll handle that in our next program. God bless you. God bless you. Now, the very important. Otu America na ezo. Anom na solution now. Makacho mimechi. Onye na pibero maka na share button, biko piara maka na share button. Chineke gozi onye obuna nonya na this broadcast. This nakedness in the dream is happening to me. Onya kana kuzi ya. If Igbo oto na nlo, mobi ihe akwa doka na nlo. Igbo oto na nlo, mobi ihe akwa doka na nlo. Ife nga kuzi maka dream gi dị too much. Man, I am a pack in one broadcast because I'm on any way can you go to Madu from today. On your same program out the every day. Each of can I'm every day because engagements kale. Man, and couple and game gonna announce here just like this one was announced yesterday night so that you get prepared for it. Okay, kita America nezo. Ihe am kuzili maka ọnwa ọfụ. Ọ bụ na ọ ga-ekwe gị mechọọ ka ị ga-esi cheta mmiri zoro ezo. Gee ntị ọfụma. Ọ bụ na ọ ga-ekwe gị mechọọ ka ị ga-esi cheta mmiri zoro ezo. Mmiri zoro ezo na-awụsarọ n'enu zinc. Mmiri zoro ezo na-awụsarọ n'enu zinc. Ọ ga-adị more effective. Mana ọ bụ na ị nweta nwụrụ mmiri zoro ezo. Welu obele nnu otu a tinye na bucket mmiri ga-eji saa arụ.
iwere obere nnu tinye na bọket mmiri ga-eji saa arụ. Biko ndị a na-edesi dream kwụsịgodo ide dream anyị na-afụ, gegodo ntị na solution nke anyị na-eweta, ka ịnụ ihe anyị kwuru practice ya, wee kpọọ m ma wee delu m message, nye m testimony. Na testimony gị ka m na-achụ nta ya, ana m achụ nta ego gị. Problems ndị a anyị na-ekwu ebe a edugharigo ọtụtụ ndị mmadụ. Ụfọdụ achọkatago solution, ma ndị na-eje na dibia chọọ solution. Mana ihe na-atọ m ụtọ kịta bụ na ọtụtụ ndị na-ejebu na dibia apụtago. O nwee vidio anyị postu yesterday, ama na iwọchiri ya, onye gwọgidela gwọgide ọgwụ na-esi ọgwụ. Mana taa Chineke egosighị na ike ya bụ Chineke karịa ike ọgwụ agwụrụ agwọ. Ama m na iwọchi that video, ọ sị na ya agwọgo ọgwụ na onwere dibia nọ na Anambra steeti na-amara onye ya bụ. Ebe ọ na-anọ bụ na head bridge na ọgbọ ọgwụ, ya ndị ebe a na-ele ọgwụ, head bridge na Ọnịcha. Na ihe eji mara ya na head bridge bụ ọtụọ ọgbajie. Ihe amazi onye ma eze onye ma king, biko pịara maka na share button. Nwanne Eke Emmanuel, please help me click your share button. Nnaemeka Emmanuel, please help me click your share button. Ihe amazi ebe mmadụ gwogidere ọgwụ, akpọbịa ya ọtụọ ọgbajie. But ọgwụ niile ahụ agwọrọ enweta solution to the problem. N'ikpeazụ ọkwa ekpere ka anyị jizi wee gosi na ike Chineke gara ike ọgwụ agwọrọ agwọ. Tata ọ na-eprichizi Kraịst na-aga n'ime ahịa. Onye nke a sị na nwunye onye ma eze nwunye gị mụrụ baby boy. Omego owebụla ebe a ka ị na-agwa m ya. Onye ma eze ebe a ka ị na-agwa m na nwunye ị mụzi baby boy. Okay, don't worry. Ka ọ dị. Dere message na message box. Dere message na message box after the broadcast. Dere message. Okay. Problem a kpụgharigo ndị mmadụ. Ụfọdụ ejego dibia, ụfọdụ ejego eze nwanyị. Ndị dibia erigo gị, ndị eze nwanyị erigo gị, ndị pastọ erigo gị, ndị prọfet erigo gị, ndị prọfetes erigo gị. Nekwu ihe niile anyị na-ekwu, onye nke a na-aghọtara ihe anyị na-eme na-eti pretty ng, daddy pray for me, daddy pray for me. Ama m na ihe ọ na-eche bụ ka m kpọọ ya afa buori ya mma, abụ m Ebuka Obi. Ọkwọnụ ya ike dị na-awaja na-awaja. You may be here typing daddy pray for me, daddy pray for me. Ime aghọta ihe anyị kụzi, ime tinye nwunye n'ọrụ, and itinyere ya n'ọrụ, it can work. Charity Ada Jesus, help me click your share button. I know you will do it. Ogechukwu nwanne nweme, please. Ogechukwu, dere message na message box so that I ga-enye gị the contact you need based on where you are. God bless you. So, ikekwa ndị pastor erigo gị, ndị prophet. Let me say it again. Problem ọbụla inwe, ekwena ka pastor ọbụla welu gị kpaa ego. Ekwena ka prophet ọbụla welu gị kpaa ego. Ekwena ka dibia ọbụla maọbụ eze nwaanyị ọbụla welu gị kpaa ego. Most of ndị pastors and prophets na-ana mmadụ ego. Most of ndị pastors and prophets na-ana mmadụ ego bụ business ka ha pụta, bụrụ Chukwu kpọọ ha. Some will not even tell you to give them money for prayers. Mana ha gelebe gị anointed water. Fa gelebe gị anointed handkerchief. Ha gelebe gị key, anointed key eji eje n'igwe. Fa gelebe gị anointed stone David ji etigbu Goliath. You keep on spending your money seeking solution to your problems, yet finding none, because you have forsaken the truth. For the word of God says, you shall know the truth, and the truth shall make you free.
When you forsake the truth and keep on going after men of God and dibias and there's a one, yet you will not find solution to that problem. Let me say it again. If you forsake the truth, you will eziokwu debe n'akụkụ. Ichori man kebe eziokwu, ihe man icho miracle. Ichori man kebe eziokwu, ihe man icho prophecy. Ichori man kebe eziokwu, ihe man icho kenwe signs and wonders. Ego gị ga-agwụ n'aka ndị dibịa. Ego gị ga-agwụ n'aka ndị eze nwanyị. Ego gị ga-agwụ n'aka ndị amụma, ndị pastors and prophets. Man, if you know the truth shall make you free. That's the word of God. Not your money shall make you free. If you bring 20,000, you'll be made free. If you bring 100,000, you'll be made free. If you bring 250,000, you'll be made free. Nobody the 40 years, you were 45,000 in Gini kuno na ebunyelo ndị amụma ego. Gini kuno na emefu ego no ndị dibịa na ndị eze nwanyị. Ọnụ nwere ego na-emefu. Ka ngwa gị solution. Mmiri zolo ezo na gbasara na zinc, echeta direct one or ordinary water etinyere nnu. Nkem Emmanuel, Nkem Ima, please help me click your share button. Emi Spani, click your share button na this broadcast. Harrison Chidiebere, biko no iga pikwara m share aka na share button. Gimere na mi biko. God bless you for doing that. Now, mmiri nnu a ka ị ga-etinye na nnu obele nnu ka ị ga-etinye na mmiri ị ga-eji saa arụ. Once in a month when the new moon is out. That's why Nji na rush can make this program. Part Obi Amamisha got the broadcast. Because the new moon just put out 3 nights ago. Onwafo put out 3 nights ago. You need to do it as soon as possible before Onwa Abia full. Iwere mmiri awụ arụ n'abalị. Ịsacha arụ gị. Akụzigo m ihe a na ihe gbasara new moon, what to do when the new moon appears. Akụzigo m ya. Iwere honey, mmanụ aṅụ, lacha good quantity of honey. After ka ịsachagolo arụ na midnight ka ị ga-eji saa arụ or early morning tupu ọkụkọ akwazuo. Please, how I know a full moon and when it comes? New moon can see usual. New moon can see all 4 put 3 nights ago. And I'm announcing here all 4 put on this page. All 4 put on announcing on this page. In the follow Gamma Bezo Mobase. All 4 put 3 nights ago. That about the 4th night, yeah, Machije. All 4 can be next month. Got put 9th or 10th of September. 9-10, between 9, 10, 11 of September. Okay, so, man, you never follow Mangana Expo because Emmanuel now monitor these things. And we monitor these things, and that is why they have many things spiritual. I could go Zubo. Abusu Feben non Kutuea Ozubo. Because there are spiritual things we monitor. We monitor spiritual things. So when you follow this page, even if you don't know when the new moon appears, I'll be telling you. So now that the new moon has appeared, you have this today, tomorrow, and next to do it. Before the upper month. But that wouldn't stop you from praying. Okay. I want to warn you. Makiya basara nua. Obele nu. Ikpokwo na nu.
ikpokwa na nnu tinye na mmiri, ị ga-anwụkwa. Chetakwa ndị nwụrụ mgbe e mere ihe Ebola. Nekwa aka na abụ na ntị m, chetakwa ndị nwụrụ ọnwụ nnu n'oge Ebola. Chetakwa ndị nwụrụ ọnwụ nnu n'oge Ebola. Nekwa ya okwu otu a, pinch tam na mmiri. Ịsacha arụ anyị wee were honey. Ịlachala obele honey. Mgbe afọ ịlacha honey ahụ, ọ na-atọ gị niile. Ngwa gee ntị. Ma ị ga-adị ndụ, ma ị ga-anwụ anwụ, ma ị ga-efu efu, ma ị ga-aga n'iru, ma ị ga-ada ada, ma ị ga-anachi ya azụ, ka ihe dị n'ile gị. God said na ọnwụ na ndụ dị ile n'aka. Gee m ntị, ọ sị ọnwụ na ndụ dị ile n'aka. Job chapter 20 verse 28, ọ sị you shall decree a thing. Ọ dị powerful mana ị mara. Ka m bunye gị expo, ihe bụ the longest part of your body. Ihe ya bụ the tallest part of your body. O nwere akụkụ arụ gị ka ile gị ogologo. Mana ihe ị ga-eji ma bụ ụbọchị mmadụ ga-asa asịsa, onye mere arụ, ụbọchị iri ga-akpụ naanị, ka ị ga-ama na ile nwere ajọ height. Ile dị very tall, lengthy. No, ọkpacha anya sụkọba onwe ya n'ime. Ile siri ike. Mgbe mmanụ aṅụ a na-atọ gị niile, brother sister, mepee ọnụ gị. Na ọnwụ gị na ndụ gị na ebe ọ dị n'ile gị. Ndị dibịa machakwu, ha gbachaa ọgwụ, kechisialụ mmadụ ọgwụ, ha ekwu okwu n'enu ya. Ndị dibịa gosi ọgwụ, ha ekwu okwu n'enu ọgwụ wee nye mmadụ. Onye ahụ ha gwọrọ ọgwụ, ha gwakwu ya ịnalue na ihe ị ga-ekwu. So they don't ha ga-atụ ihe gbasara ihe ị ga-ekwu. Ha nwekwusie, ha gwa gị nke ị ga-ekwu. Okwu ọnụ a bụ ya bụ the power. Onye a sị what type of salt? Inweta sea salt, ya bụ the best. Inweta sea salt. Nke m ịma, ọ dị ka ị na-eme ihe spiritual nne. Onye kụziri gị ihe gbasara sea salt? Ndị mmadụ na-agazikwa fa. Obodo bụzi igwe na ndị mmadụ na-agazi fa. Okay. Now, ebe ọ bụ na ndị dibịa na-abụfa gwọsịa nke fafa ekwu okwu, fa gwọsịa anya anyị agwakwa ndị agwọrọ ọgwụ ihe a ga-ekwu. Ọga madam, ilega ka ị ga-eji si from today in the name of Jesus Christ. Otu ọnwa pụta n'enu dịka ọnwa pelu mpe. Ka ọnwa a ga-ebido n'ebu ka m ga-ebido n'ebu. Ọnwa a na-ebu ka ọganiru m na-ebu. Ọnwa a na-ebu ka biznes m na-ebu. O nwere ihe ga-akwụsịnwu m. I refuse to suffer. I refuse to be stagnant. Imepe ọnụ gị na-agụ Igwe Job chapter 22 verse 28. Ụkamaka love it. Amọrọ m ipiga aka na share button. Ụkamaka love it. Igwe Job chapter 22 verse 28. Ifu ebe ọ sị gị, you shall decree a thing and it shall come to pass, and light will shine on your way. Light will shine on your way. Obro candle ga-make a light shine on your way. Ihe ga-make a light shine on your way. Oh, Mommy Uju came late. Mommy Uju, please make sure you rewatch this video. Because my landlady in Scotland, wanya ka nna no bia na Scotland. Owe amara na ndị n'obodo Igbo na-ete ofe ọra. Hey! Mommy Uju anya egwu na nka njima na ọnwụ ife dị iche n'isi ofe na ite ofe. Ogene dị. God bless you. God bless you, ma. Because you gotta watch this video because all the kokita ka ị na-abata. So share ya so that you will rewatch it. Onye na-ajụ maọbụ sea salt maọbụ ordinary salt. Sea salt ka mma. Man, ọ bụ na sea salt adịrọ, use ordinary salt. Salt na salt. Okay. Ihe ahụ ị na-ekwu mgbe mmanụ aṅụ a na-atọ gị niile. Mgbe mmanụ aṅụ a ka na-atọ gị niile. Enwechakwa m biblical backup ihe niile a m na-ekwu. Akụzigo m ebe a mgbe nkụzi ihe gbasara ọnwụ ọfụ. Nyecha gị biblical backup ya. Mgbe ị na-etinye nnu na mmiri, gụọ 2 Kings chapter 2 verse 19. If you are na Bible, 2 Kings chapter 2 verse 19. Mgbe ị na-etinye nnu na mmiri ka ị wee saa arụ a.
There are other things in the delegate na message na page here. Immediately after the broadcast, get some Bible passages. Mark where na the page. Nderania mwepu aka give one watch this broadcast ga got yende. Ndi na watch this broadcast any drominya ha expo. But I will just write Bible passages he ga go when back up here na jime. But I will not tell the public it is for you that watch this broadcast. So igorania iga ota na ebe aka ineje. Ibeche epela mechi epele gi. Okwe gi mmiri ka oge na reficha na eficha mana kama oyi ga abaga reficha aru gi. Ikwubicha okwu a. Ọ na-aka m mma ma eme ya n'isi ụtụtụ before ọkụkọ akwazuo, that is before daylight chi na-efopụta 5:30 a.m. 5:30 a.m. wolu mgbe asa arụ a mana ọ bụ na ị ga-eme isi at that time mee na midnight ha ncha na-alụ ọrụ. May God bless all of you. I can accuse more things because I cannot fold my arms and watch people and they can destroy destinies in the mother. Open you watch here some days ago, I think on Wednesday morning. Onya say, can I use hot water? Yes, water is water, whether hot or cold. On a bit all over there cold winter. You can use hot water, you can use cold water. Now, opening again kusilebe no na on Wednesday, I think some days ago, he got out that we are out now to liberate people. Tell people secrets hadi diima. Every secret in diima will tell you. Go and liberate yourself. Eswari is not the pastor. You can liberate yourself. Eswari is not the prophet. You can liberate yourself. So this thing do it. Chukwudi Nwachukwu, please help me click your share button. Chukwudi Nwachukwu, help me click your share button. Do it every month. I can announce Jiputa. Doris Ume, help me click your share button, please. Don't leave this broadcast without sharing this this video. God bless you. Now, open ime sianya. I'm giving. Emeka Moses from South Africa, Piaramaka na share button. Make sure ni dashile mmadu ife. Make sure ni dashile mmadu ife. Etu inokita inwere ego onwe onye ka mma. Inwe ego onwe onye ka mma. Na every new month isachara welo honey ona atọ gị ihe ụtọ ga-eme na ndụ gị. So far na that honey na atọ gị niile mgbe ị na-ekpe ekpere ahụ. Imecha go out and make sure na ịdashile mmadụ ife ọbụgodo ofu onye ahịhịa maọbụ onye arụ na-adịrọ maọbụ onye arụ dị. Coming to Obosi, the first thing when I come to Nigeria, when you come to Nigeria, bia Obosi anọ ya. Dash ya mmadụ ife, no matter how small ihe dashile onye ahụ dị. O nwelili onye ka mma nọ somewhere, dash ya mmadụ ife. I'm giving. Ya ka ị ga-eji chịkọta ya mee every month project. Can I get your direct number? I don't release my direct number. Mana I get a message box. Onya say, I just entered online. Can you repeat? Let me know where to start. The one who have problem. Because Chuku Dalo Sunday, click your share button. When I leave, then you can rewatch the video. Let me say it again. Click your share button. You rewatch the video. Now, finally, Agwange Makandino na Nigeria. 5 naira, 10 naira, 20 naira, 50 naira, 100 naira, 200 naira, 500 naira, and 1,000 naira. In your portable, all the denominations of money. All the denominations of money. Ipa ke an envelope. Igaba na church gi. Ide yekwa pastor. Ide yekwa prophet. Ide yekwa anybody. Just tobu ya na altar kuba. Mineje Catholic, mineje Anglican, mineje Pentecostal, mineje ministry, mineje cherubim, mineje seraphim. Nkobo ni neje weli ya tobo na altar na ba. Mbobo na imele bele onwofu a.
I will hear your testimony. I'll come back again to continue with this cobweb of a thing and every other spiritual exercise you need to your dreams and every other thing. That is what I did because I just came in too. I shared and I can watch later. Okay, God bless you. May the peace of the Lord, which passes all understanding, keep your hearts and mind and the knowledge of your truth. And the blessings of God, Father, Son, and the Holy Spirit be and remain with you now and forever. Amen. God bless you for sharing this broadcast. Ephraim Ononye is my name. We come again next time with a better teaching. You must be free. Spiritual freedom is what I pray for, and that you will have in the name of Jesus Christ. Amen.